Sports. Igbo Igbo, ekele m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ya dịkwara ụnụ mma. Ana m anabata ụnụ na ihe omume nke a na-akpọ omenala Igbo, nke a na-egosi na ihe onyonyo ABN 15.9. Tata bụ izizi ihe omume omenala Igbo a. Ana eji m aha Chineke na-asị Igbo niile ebe ọbụla onye nọ na ọ ga-adịrị anyị mma. N'isiokwu anyị n'ụbọchị taa, anyị ga-atụle nnụ otu ihe na-enye nsogbu a na-ekwu uri kama agbara bụrụ nwata na-asị na Igbo adịghị enwe eze. Ọ bụ eziokwu na Igbo adịghị enwe eze? Ka ezi mgbe eji na-ekwulite na Igbo adịghị enwe eze? Ọ bụ ihe ka mụnwa bụ onye nhazi ihe omume bụ Okwuluọra Kizito Osimnobi ga na-atụba anya ma kwuo ma ọ bụ eziokwu na Igbo adịghị enwe eze ma ọ bụkwa na asị. Asị m nnu onye ọbụla kụrụ nwa nkịtị ya na-arụ na mgbe anyị na-emecha mmemme na ị ga-amata ma Igbo nwere eze ma Igbo enweghị eze. Mana dịka a na-ekwunu, asị na isi opi wutu, ihe eji mara Igbo wu omenala ọjị. A na-ekwu ya na mmemme ihe omenala Igbo na anyị ga na-amalite ịgọ ọjị na ịtụ mmanya. Dịka nke bụ nke izizi, anyị ga-eweta ọjị ka anyị kpọkuo Chukwu Abịama ka ọ nọnyere n'ụmụ Igbo ebe ọbụla onye ọbụla nọ. Ndewonu. Igbo Igbo, ọjị abịanụ. Asị m Chukwu Abịama Abịa steeti ya bịatara ọjị. Chukwu Abịama Anambra steeti ya bịatara ọjị. Chukwu Abịama Ebonyi steeti ya bịatara ọjị. Chukwu Abịama Aniọma ya bịatara ọjị. Chukwu Abịama Enugu ya bịatara ọjị. Chukwu Abịama Imo ya bịatara ọjị. Ụmụ Igbo, ọjị bụ ihe eji mara Igbo. A sị na onye ijere n'ụlọ ya n'ala Igbo ya echehụnego ọjị, mara na ọ nabatahụ gị. Ọjị bụ ihe Igbo ji na-aga ọfọ, ọfọ ndụ, ọfọ ogologo. Dịka anyị na-ebido ihe omume a na-akpọ omenala Igbo, ana m ewere ọjị na-eji agọzi ụmụ Igbo ebe ọbụla onye ọbụla nọ, nke ọbụla onye na-eme dị mma ka Chineke gọzie ya. Onwekwe nke emege na-adịchaghị mma, a na-asịkwa ka atụgharị uche, maka na asị na anọ n'ofu onye oru azụ anọghị ibi ya, imibeme anyị ebeme. Mana asị na ụmụ Igbo, mbọ niile anyị na-agba, ihe ọbụla anyị na-achụ nke ga-adịla anyị ma anyị ga-achụta. Mana anyị na-ejikwa ọjị na-agọ nke ọbụla na-achụ anyị iri anyị maọbụ iri ọnụ anyị maọbụ iri ụmụ anyị, na ọ ga-achụta nwa anyị. A sị na ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwee nwe nwa ọsọ. Chineke Chukwu Abịama, ewere m ọjị chie gị n'iru na-asị ebe ọbụla ụmụ Igbo nọ na ọ ga-adịrị ha mma n'eke, dịrị ha mma n'oyi, dịrị ha mma n'afọ, dịrị ha mma na nkwọ. Mgbe ọbụla nke ha na-agba, onye nwe Chineke ị ga-agọzie. Chukwu Abịama, ị ga-eme ka ụmụ Igbo na-abawanye n'ihu, ị ga-eme ka ụmụ Igbo ọganihu na-abụ nke ha, ọkachasị ndị niile na-agba mbọ na mba ofesi. Chukwu Abịama, ewere m ọjị na-akpọku gị, ọkachasị ihe omume nke a na-akpọ omenala Igbo, nke a ga-eji na-akwalite omenala Igbo, nke a ga-eji na-akọwa agbụrụ bụ agbụrụ Igbo, ihe kpatara na Igbo ji pụrụ iche. A na-asị gị ka ibe wuru onye isi oche wuru onye ọdụ oche, ihe ọbụla nke a ga-eme iji hụ na ihe omume wa gara n'iru. Chukwu Abịama na-enyefe gị ya n'aka. Anyị na-asị gị Chukwu Abịama ka ị bịa nara m ọjị taa ya n'obu, ka anyị taa ya n'ibe. Ise. Ụmụ Igbo, nna ahụhụ na ife kwuru ka a na-emenụ, anyị agakwa ya bụ ọjị na ahụgoni ọjị kra aka. Asị m na ọ ga-adịrị anyị na mma. Igbo, ekenekwe m nna ọzọ. A sị na onye nyụrụ mmamịrị, onye nyụrụ nsị nyụrụ mmamịrị, na o ji ala ugbo ofe ka ewu mmanya ọkụ a na-eji atụjụ ala. Ọhịa ga na-eme na mmemme na-ahụghị ya. Ọ ka Chukwu na-echekwa ụmụ Igbo ebe ọbụla anyị nọ, ka o chekwamasị anyị ike, ọgwụ ga-ara ịkpọ anyị. Ya na-eme n'iru, anyị ga-anọ n'azụ. Ya na-eme n'azụ, anyị ga-anọ n'iru. A sị na agadi nwaanyị hụrụ anyị lote nwa ya nwụrụ, ihe mere nwa ya mee ya. Ụmụ Igbo, anyị ji mkpu ọkụ na-achị Chineke Chukwu Abịama ya gozibe anyị, ka anyị ṅụọ ya ka ọ dị anyị mma n'arụ. Ise. Igbo anyị emeela omenala anyị nke eji mara anyị, owu omenala ọjị. Anyị ataala ọjị, anyị agọkwa nne ya. Anyị sị ka anyị gọrọ ka ọ rere. Ọ bụrụ na e mere ka anyị si gọọ ya, Chukwu abịa ma ọ bụ Chukwu na-echekwa ndị Igbo, na ọ ga-eme ka ọ dịla anyị na mma. Isiokwu anyị taa bụ ọ bụ eziokwu na Igbo enweghị eze? Ka ihe kpatara ni eji ekwu na Igbo enweghị eze? Kemgbe o ji malite ube ewube n'ala Igbo si na Igbo enweghị eze. N'ezi asụsụ, ọ dị m ka ihe a na-ekwu na Igbo enweghị eze abụghịkwe n'eziokwu. Ọ bụ ndị na-amaghị ka omenala Igbo si wee dị, ọ bụ ndị na-amaghị ndị Igbo nke ọma bụ ndị na-aga n'ime obodo na-akọwa na Igbo enweghị eze. Ọ pụtara na Igbo enweghị ndị ọchịchị? Ọ pụtara na Igbo enweghị ndị ndu? Ọ pụtara na Igbo enweghị ndị a na-elekwasị anya sị ee, ihe ọwụ ndị ga-ekwuola anyị okwu, ihe ndị na-ekwuchitela anyị? Na nwa nkenke, ihe Igbo ji biri wụ ihe na-akpọ okenye. N'ezi ọbụla nwere onye a na-akpọ ọkpara. Ọkpara wụ onye na-anọchite anya nna ọ bụrụ na o nwere ihe mere nna. Ọkpara bụ onye na-eji ọfọ ezinụlọ. Mgbe ochie, abịa n'ezinụlọ, ọkpara pụta, abịakwa n'obodo maọbụ agbụrụ maọbụ mkpu maọbụ ọnụmara, ọ dịka asị na mba na-asụ n'olu n'olu. Ọ mere ndị na-akpọ obodo, mee ndị na-akpọ ọnụmara, mee ndị na-akpọ mkpu. Onye okenye obodo ga-abụ onye na-eji ọfọ obodo. Ọfọ obodo abụla arụsị. Ọfọ obodo bụ ihe obodo ji mara obodo. A sị na mba ukwu bụ ọfa nnọ, mba nta ọfa nnọ. Ọ bụ onye okenye obodo ji ọfọ. Onwe ihe obodo chọrọ ikwu, onwe ihe ole obodo chọrọ ịtụ, onwekwenụ ihe na-enye obodo nsogbu, onye okenye obodo ga-ezi onye na-ama ekwe ma ọ ojeelu obodo ozi, si ya ga-akụwa ekwe na e nwere ọgbakọ ma dị otu a, mbọsị dị otu, mbọsị dị otu a. Ọ bụ ndị ọkpara ezinụlọ ọbụla ga-ewere ọfọ ha pụta n'ọgbakọ m obodo. Ọrụ ebe a tọgbu ya, onye okenye ekwuo, ele anya sị n'orugo ma a ga-eji abụ ụzọ, ele anya sị na o nwere onye mere mkpesa, atụlee ya. Ọ bụghị na onye ewe onye okenye na ya ji ọfọ ga-abụ okwu si ọbụ ewepụta okwu, ndị niile wụ ọkpara n'obodo ha amanye ya ọnụ, amanyechaa ya ọnụ, asị oke lekwe na otu anyị si eme, lekwe na otu anyị si eme. Ọ bụrụ iwu eti ndị okenye obodo kpebie lekwe ihe a ga-eme. Onye ọbụla ọkpọrọ ọbụla eburu okwu niile ihe ekwuru laba n'obi ya. A sị na-ekecha n'ama eburu laba n'obi. Ọ gbara rukpenu na ezinụlọ ya, ele anya nne ji ha nnọọ ma ọ bụ ise bụ nwoke nwoke. A sị na eruru sa ha zuru ezu tụda nkwụ, mana onye ọbụla bikwa n'ama nke ya. Ọkpara ga-akpọkwa ụmụnne ya sị lekwenụ na ọgbakọ anyị jere tata, lekwe ihe e kwuru na a sịrị na ihe dị otu ihe dị otu onye emekwere ya. Ụmụnne ya ga-eburukwe lakwa n'obi nke ha, kọkwala nwunye ha, kọkwala ụmụ ha sị lekwenụ ihe dị otu, lekwenụ ihe dị otu a. Ya bụ na Igbo nwere ndị na-achị ha, Igbo nwere ndị ha na-asọpụrụ. Gịnị ka m na-akọwa? Ọ bụ ihe okenye, ọkpara, ndị nze na ọzọ bụ ndị enwe obodo ala Igbo. Ndị okenye ekwu okwu, a sị na nwata sọpụrụ okenye, emechaa okenye ga-eri ya aka. Okenye abụghị ya na-apụta na mpụ, ọ bụghị ya na-apụta n'ọgụ, Ọ bụghị ihe na-alụta n'ọgụ, ọ bụghị ihe na-akọta n'ọnụ. O nwere ihe obodo na-eme. Eleghị anya, ejeela ugbo n'ofu ọhịa, mbọsị ejere ya ọ dịka mmiri zoro, ma ọ bụ eleghị anya enwere eke nwe ọhịa ọchụ ụmụ nwaanyị ọsọ. Ha nata, a ga-akọla ndị di ha, kọọla ndị okenye obodo, asị oke mgbaleme n'anya ka abalị anọ gbahụrie, because Igbo na-agụ abalị anọ: Eke, Oye, Afọ, Nkwọ. Ele anya ụmụ nwaanyị a jere mbọsị Eke, ọbụna ha hụrụ eke nwa ọhịa, ma ọ bụ na ezigbote mmiri zoro, bụrụ ọgụ na mma ha ji alụ ọlụ. Asị na mbọsị abalị anọ gbahụrie, ụmụ nwaanyị ejekwa ọzọ. Ọ bụrụ na afọ kwere eke nwa ọhịa, ma ọ bụ ezigbote mmiri zokwere, ndị okenye ga-asị ngwa ka anyị cheruo ya mbọsị nke ịtọ. Nnọnwa na ndị Igbo na-atụ n'ilu na-asị na oru na nke ịtọ ọtọ n'anya. Orukwe na nke ịtọ ahụ, otu ihe ahụ mekwuo, ndị okenye ga-anata. Okenye nwe obodo, onye ji ọfụ obodo ga-anata, kpọkọ ndị ichie, kpọkọ ndị okenye, ha pụta n'ọgbakọ m obodo wee tụlee ihe na-eme. Ha kwuosi leba eleghị anya na Chukwu Abịama achọghị ka a na-eje ọrụ n'ụbọchị isi ahụ, ele na ụbọchị Eke, maọbụ ụbọchị Orie, maọbụ ụbọchị Afọ, maọbụ ụbọchị Nkwọ. Na ebe ọ bụ na ụmụ nwaanyị anyị ejeela ọrụ ugboro atọ ebe ahụ mmiri ezo, maọbụ na ụmụ nwaanyị anyị ejeela ọrụ ugboro atọ ebe ahụ enwe eke nwe ọhịa, maọbụ ụmụ nwaanyị anyị ejeela ọrụ ugboro atọ ebe ahụ alụ ọgụ kọọ ọnụ, na Chukwu Abịama achọghị ka a na-eje ọrụ ebe ahụ. Ya bụrụ iwu ndị Igbo ahụ ihe a na-ede n'akwụkwọ, iwu ndị Igbo ihe a na-ede n'obi. Onye ọbụla eburulaba na ebe ya na-ekwu o na asịkwara na mbọsị Eke, maọbụ mbọsị Oye, maọbụ mbọsị Afọ, maọbụ mbọsị Nkwọ, na hụkwara ọrụ hụrụ na nkawa ụzọ ugboro atọ, onye ejekwara ọrụ ebe ahụ, na asị na onye nwe ala si onye bịakwara ọrụ ebe ahụ. Ọ bụrụ iwu, otu a ka Igbo na-esi eme ihe mgbe ochie, otu a ka Igbo oge na-esi na-eme. Onwe otu nwaanyị ji ka ọ dị ya ọnụ na-adịghị mma, ejekọsala onye okenye obodo, onye ji ofu obodo. Ọwụ onye ji ofu obodo ga-akpọkọta ndị ọkpara niile, ha abịa atụlee ya, asị ma ọ nwaanyị megburu di ya, ma ọ bụ di megburu nwaanyị. Ọ bụrụ na nwoke mere ihe ọjọọ ebe nwunye ya nọ, ọ bụ ndị okenye ga-asị, biko asị na nze ihe na-ekwu eziokwu, na afọ nze ebi okwu n'ala Igbo. Enwere Igbo wu Igbo, anyị ga-adabiri na ya ebe anyị ga-alaghachitekwe n'ọzọ. O nwere ihe nkiri nke nnu ga-ekiri. Ọ bụrụ ma anyị laghachite ọzọ, anyị akọwa ka ezi mgbe Igbo jiri bịa nweme eze, ka ezi mgbe Igbo jiri kwubezie na anyị adịghị enwe eze. Chetakwa na ọ bụ nwanne gị Kizito Osimnobi bụ onye nhazi. Anụkọtakwara ebe onyonyo gị nnu ebe dị anya, nụketa ihe nso. Anyị ga-alaghachite ka anyị jee nọ n'ọgbọ ahịa ka anyị zụọ n'ahịa. Ndewonu. Na mbido ga-abụ n'ihi anyị. Onye na-amaghị isi ga-abụ onye isi ndị n'ihi ụlọ asị. Onye na-akpọ oyibo na-ere anya asị nnọọ. Yes. Anyị na-ekele ogozizi, biko were gawa. ọfụma. Ọ bụrụ na enwere tọrọta ma asị gị ejiwa, mana ibe ọbụla adịcha iche. Anyị na-ekele isi kele ndị agha na-asị Iwaleze. Isi chie ala ebe eze nwata isi chie Charles Ọnọdụ. Yes. Onye ji mee ya ma na-eji alụ. Ọ dị alụ. Isi chie bẹ́ẹ̀ ọbala òmìnira nwayọ n'oko. Omena nwayọ. Ekele. Anyị ji ite emenala ezugbo Ezugbo nna. Onye na-agbanwe ife ọ na-eme anyị. Oke ọkọkọ. Oo. Diji ụmụ Iji. Ijie ụghasị ezu. Oghande. Anyị na-ekele. Bịara anyị ijie. Ewono. Dị ijide medebere akụrụ onye kwuru. Akụ ebi okwu. Ijie. Yes. Ọnwa jidere ọla. Ọnwa history. Ọnwa na-ejide ọla. Ijie. Agụkarịa. Anyị gara aga n'ili ọkọ Chris. Onye na-agbanwe ife ọ na-eme. Ijie ezu ekele dị n'ụlọ. My good friend, Ezugbo. Anyị na-ekele my good friend. Maazị na-ebelu. Yes. Maazị na-ebere anyị na-ekele. Ijie ebere. Maazị na-ebere anyị na-ekele. Maazị na-ebelu. Yes. Ijie ọkọkọ. Ife ọma mee. Ife ama n'ogo. Anyị na-ekele. Ijie chakwuru ụjọ. Ndị Igbo ndị nwe m, ndewonu. Anyị anachitekwa ọzọ. Tupu anyị eje ezumike, anyị kwuru na anyị ga-akọwa ma ole mgbe o bidoziri Igbo enwebe eze. Ihe omume nke taa wa anyị na-ewere ya chamfụ nnụ maka anyị si eme, n'ihi na ọ bụ iji kọwala ọnụ na a ga-enwe ihe omume omenala Igbo. Ọ bụ mgbe ndị ọcha bịara n'obodo ala Igbo bịa hụta na enweghị ihe dị ka eze maọbụ onye a na-elekwasị anya ele anya, onye bụ onye okenye ejechaghị akwụkwọ, ha ejizi aka ha kpọpụtama ndị a na-akpọ warrant chief mebe ha eze. Nnụ ga-aghọta na ọwụ ndị e nyere warrant chief o nwetakwuru ụfọdụ ọgbaghara o butere n'ala Igbo, dịka n'afọ 1929 ụmụ nwaanyị bi n'Aba mekwere njegharị iwe ma a sị na a ga na-akwụ ntụntụ. Ndị Igbo adịghị atụ ntụntụ bụ ochie. Ihe Igbo na-eme ewu a sị na e nwere ihe a ga-eme n'obodo ka ọ dịdịla obodo mma, ọ wụ onye okenye, onye ji ofu obodo, onye nze, onye isi nze ga-apụta kpọọ ụmụ nwoke atụcha elu si na ala anya na a ga-etinye ọkụ eletrik, maọbụ na a ga-agbapụ mmiri, maọbụ na ọ ga-egbu well. Obodo gaje nọ nchi ewepụta ego ji mee ihe a na-anụ ụmụ nwaanyị ego si ha tụọ ntụntụ. Mana mgbe ndị ọcha bịara n'ala Igbo na-achọzi otu ha ga-esi eme ka ọchịchị ha dịla ha were were, ha ejizi aka ha na-ahọpụta ndị ha kpọrọ warrant chief. Ozi ndị warrant chief ahụ bụzi ndị nụzini chiarie onwe ha dịka ndị king na eze n'ala Igbo. Ọ bụ nga ahụ ka eji bido na-akwu na Igbo enweghị eze mgbe gboo. Ihe anyị nwere n'ala Igbo wụ ndị okenye, ndị nze na ọzọ. Mana a sị na ahụ nze ebi okwu, nze wu nze na-ekwu eziokwu, ọkwa na okenye wu okenye na-ekwu eziokwu, maka na okenye awụhụ ya shi na nna fere na nne, okenye wunye eru gị. Ọ bụ ndị ahụ pụtara dịka ndị Chineke nwunyere ọnọdụ pụrụ iche na onye ewu okenye. Okenye na-eme eru eru, nwata adịghị abụ okenye. Okenye wu onye nwere akọ na uche, okenye wu onye nwere ọgụgụ isi, okenye wu onye mmanya ya pụta kwuo okwu asị na okenye kwuru okwu. Ọhịa na-eji eme n'ala Igbo, onwetu nwata si durugo ọdụ hụ okenye onye tọrọ ya atọ, okwu nye niile oche ka okenye duru ego, n'ihi na asị nwata sọpụrụ okenye, emechakwa na okenye ga-eru ya. Igbo nwe m, ọ bụ otu ka a na-esi mata na anyị enweghị eze. Ọ bụghị na anyị enweghị eze, ọ bụ na anyị enweghị onye asị na onye ewu onye eze, kama anyị nwere ndị na-edu anyị, anyị nwere ndị anyị na-elekwasị anya, ndị okenye, ndị Chukwu bụ ụzọ kpọọ oku tupu akpọ anyị, ndị mma ihe. N'ihi na omenala ọkwanisi na nna fere na nna, ọ bụrụ na ndị gachakwa osokwe ndị ọkwa ọzọ, dịka anyị na-eme ihe omume, ọ bụrụ na a ga-ebido ihe omume na ọ naanị osi m n'obi ga-eme ya, o nwekwere ma ọ ga-eru ndị ọzọ apụtakwa sorokwe na-eme. Ọwụ ka omenala na-aga n'iru, ọwụ ka ọdịmma anyị na-aga n'iru, ọwụ ka eji mara Igbo na-aga n'iru. Igbo nwere ndị ndu, Igbo nwere ndị ọchịchị, Igbo nwere ndị na-elezili anyị ihe, Igbo nwere ndị na-ahazili anyị ihe. Onye gwara gị na Igbo adịghị enwe eze awụpụtahụ na Igbo enweghị ndị a na-elekwasị anya. Ọ dịka otu anyị nọ na mba ofesi, ọ dịka otu anyị nọ na hisi, o nwere ndị Igbo na-elekwasị anya. Leri n'izu gara aga, ndị otu ichie, ndị na-ahụ na ọdịmma Igbo na omenala Igbo ga na-agawanụ n'ihu, e nwere ihe mmemme pụrụ iche a na-akpọ Igbo Fest, ebe ka akpọkọtara ụmụaka anyị ọnụ, ụmụaka na-enwe aṅụrị, ndị na-eti egwu na-eti, mmanwụ na-agba, agọrọ ọjị, asụrụ asụsụ Igbo, atụrụ ilu na Igbo, ụmụaka agụla ya bịa chidi, ihe ọwụ iji kwalite omenala Igbo. Ọ bụ ụdị ndị ka a na-elekwasị anya, ọ bụ ụdị ndị ka a na-asị ọwụ ndị Igbo. Mana ka m gwakwa m unu na omenala Igbo nke a na-egosi na ABM 15.9 ọwụ iji na-akọwata ole ndị agbụrụ Igbo. Igbo wu mba pụrụ iche, Igbo wu obodo eji eme ọnụ. Anyị ga-eji omenala Igbo ụwa na-eme ka ihe ọbụla Igbo na-eme, ọkachasị na histini, na-ada ụda, ka ụwa niile na-amara ihe ọma niile nke anyị na-eme, ka ụwa niile na-amara mbọ niile nke anyị na-agba, ọkachasị na histini a. Ụmụaka anyị na-eji akwụkwọ na-enweta Akara dị iche iche onwe onye na-anụ maka ya. Anyị ga-eji omenala Igbo na-eme ka ndị mmadụ na-amata na ụmụaka anyị na-eme ọfụma, na-emekwanụ na-agba ha na ndị Igbo na-eme ọfụma. Abịa n'ahịa, ndị Igbo na-azụta ọfụma. Abịa na egwuregwu, ndị Igbo na-eme ọfụma. Ndị na-eleda ndị Igbo anya bụ ndị na-amaghị ndị Igbo ogwu. Ndị na-akọtọ ndị Igbo bụ ndị na-amaghị ndị Igbo ogwu. Ọ bụ ihe o ji nụọ nwa ọkụ n'obi si na a ga-ewepụta otu mmemme a ga na-eji akọwata ihe gbasara ndị Igbo. Nke a bụ nke a ga na-abịa asị gị na a na-asụ ngiri Igbo. Anyị ga-asụ Igbo. Asị na mba na-asụ n'olu n'olu. Ị bụrụ onye Anambra, ị bụrụ onye Imo, ị bụrụ onye Abịa, ị bụrụ onye Enugu, ị bụrụ onye Abakaliki, ị bụrụ onye Ebonyi, ị bụrụ onye Aniọma, anyị pụta ebe a ịsụ asụsụ gị ka ụmụaka na-amata na o nwere otu anyị si asụ. Asụsụ anyị bụrụ ndo na nnọọ. Otu olu gị si ada, ọwụ asụsụ Igbo ka anyị na-asụ. Anyị ga-eji na-ekpalite omenala anyị, anyị ga-eji na-eme ka omenala Igbo na-abawanye n'iru. Biko anyị na-asị na ọwụ mbọsị Wenezdee ọbụla ma ọ kụọ elekere 8 nke abalị ka a ga na-egosi ihe mmemme. Echeghị m na o nwere onye Igbo ga-anụ asụsụ Igbo ghara ilegharị anya n'azụ. Ị ga na-edekọta telivishọn gị nso n'ụbọchị Wenezdee ọbụla n'elekere anya 8 na ABN 15.9. Ọ bụ nga ka a ga na-egosi ya, ọ bụ nga ka a ga na-egosipụta ihe mmemme niile dịka nke na ọhụrụ tata otu ndị ichie uchi mee kpọkọta ụmụ Igbo nke a na-akpọ Igbo Fest, nke ga na-eji na-ekpalite omenala Igbo anyị. Ọ otu a ka a ga na-esi na-agagharịkwa n'izu n'izu ebe ọbụla ndị Igbo na-eme ihe, ma ị na-eme agbamakwụkwọ, ma ị na-eme akwamozu, ma ị na-eme ihe ọbụla nke ị na-eme, ma ọ bụ na ị gachala mahadum pụta na-atụrụ ugwu gị chọrọ ka ndị mmadụ bịa soro gị nwee ọṅụ, ndị omenala Igbo ga-abịakwa nga ahụ ka a kọọla ndị Igbo, ka ọ kwala ndị enyi ndị Igbo otu o si gaa n'izu niile na Houston. Ọ bụ ihe anyị ji wepụta omenala Igbo. Anyị chọkwara nkwado gị. Ọ bụrụ na ị chọghị ịkwado anyị, ọ bụrụ na o nwere otu o si n'ọgụ ọkụ n'obi ịhụ na omenala Igbo wa ga na-aga n'iru, ị kpọtụrụla ụlọ ọrụ ndị ABN 15.9, ọ ga-akpọtụla nwanne gị nwoke wụ Kizito Osimnobi Okwuluọra, onye nhazi ihe mmemme ewe. Anyị ga-atakọta ntị ọnụ biko. A sị na agbakọ onye ọmamịrị ya eti ụfụfụ. Igbo bụ Igbo, biko nụ. Ọ bụ otu a ka a ga-esi atọbiri n'ụbọchị nke taa na-asị nụ biko, ọ bụrụ na a sị na ji na-egbughị egbu ekeghị eke, ọ ga-atọ n'ala. Kọma ihe anyị ga-agba n'akwa nna anyị adabiri ọdụ. Igbo bụ Igbo, biko nụ. Ana m ekele ụnụ. Nke ọbụla ị na-eme dịkwa mma, ọ ga na-agazile gị. Onye ọbụla gbama mbọ, onye ọbụla gbasime mbọ ike. Nne mma na Oliver Dịkwe kwesịrị na onye bi n'ebe mmadụ adịghị akọ flawa. Anyị ga na-agbasi mbọ ike. Ndị Igbo, ihe niile anyị na-eme na-aga ọfụma. Ihe niile anyị na-eme n'ụbọchị niile, n'izu niile, n'ọnwa niile, n'afọ niile, ndị Igbo niile, ọ na-adịrịla anyị na mma. Igbo, ana m asị nnụ biko, debe debe, onye ọbụla kpụrụ nwa nkịtị ya n'ahụ. Ihe mmemme ga-atọgbu onwe ya, ihe mmemme ga-atọgbu onwe ya, ihe mmemme a ga-eji enu na-amata ka Igbo si na-eme. Mgbe na-ekwusi na ihe ọjọọ mere nwanne gị enyere gị obi aṅụrị, ihe ọma mekwe na nwanne gị enyere gị obi ọjọọ. Titi ruo n'oge ọzọ nke mụ na ga-anọrị, ọ nwanne gị nwoke, enyi gị nwoke, ikwu gị na ibe gị, Okwuluọra Kizito Osimnobi Ibe na sị nnụ ka emesịa.